nwunye Bishop Anglican Diocese Mbamili ma bụrụ President Women Ministry nke ya bụ diocese Oriakụ Chizoba Ụzọchukwu akpọgo kụnyere ndị nne ka amakụdoro oke na ọrụ dịrị ha bụ ịdị na-azụlite ụmụaka ma kwudosie ike na ya. Oriakụ Ụzọchukwu kpọrọ okwu a oge ọ ya na Njide Kokoye onye taka anyị na-ekwu okwu na Mmiata Anam na Kansụl Anambra West ma mee ka amata na ịzụlite ụmụaka bụ ọlụ Chineke nna nyere ụmụ nwaanyị, ma o nyekwara ha ntụziaka na ha ga-azụrụ ya ụmụaka ma gwa ka uche ha na-adị ya na ịdị na-alụ ya bụ ọlụ. Njide Kokoye wetara anyị akụkọ a. Oriakụ Ụzọchukwu gwara ụmụ nwanyị ka ha wepụta oge na ezinụlọ ha iji wee na-enebanye anya n'akparamagwa ụmụ ha, dịka ọ kọwara na ezi obodo na-amalite site na ezinụlọ. Ya bụ onye isi ụmụ nwanyị nke dayọsis ahụ, onye gwara ndị nne ka ha bụrụ ndị na-akpa agwa a na-eṅomi eṅomi ka ụmụ ha wee nwee ike inere ha anya, dokwara ha ka ha gbanwee amaghị eme ha ma mee ihe kwesịrị iji wee zụlite ụmụ ha n'egwu Chineke. N'okwu ya ka otu onye nne, Oriakụ Joy Enendo, kọwara na ọ bụ ezie na ọlụ ịzụlite nwa na ihe gbasara ịzụlite nwa bụ ọlụ nne na nna, mana ụmụ nwanyị nwere ọrụ pụrụ iche ha kwesịrị ịlụ n'ihe gbasara ịgbazi akparamagwa ụmụ ha. Dịka ihe gbasara nne bụ onyinye amara pụrụ iche Chineke nyere ụmụ nwanyị, ya mere ọ gwara ụmụ nwanyị ka ha gbalịsie ike kpachapụ anya n'ịlụ ya bụ ọlụ Chineke tinyere ha n'aka. Oriakụ Enendo gbarụrụ iru nye ụfọdụ ndị nne ndị na-ahapụ ụmụ ha n'aka ndị na-agbara ha odibo, bụ nke ọ kọwara na mgbe ụfọdụ na ọ na-amịpụta mkpụrụ ọjọọ n'ime ụmụntakịrị ndị a mgbe ha ga na-akpazi agwa na-ezighị ezi. Ọ yọrọ ndị nne ka ha wepụta oge iji hụ na ha na ezinụlọ ha na-anọkọ. Site n'Ọka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.